Ụmụnne m akwa na-agụ otu gụọ abụọ tupu agụrụ gawa. Ihe memekwara na emema eji akpọ ya nwa mma. O nwere ihe wụ gị hapụ ime ya mgbe ị kwesịrị ime ya, gị chọwazi ime ya, ya na-arazi ahụ. Mgbe ụfọdụ onye gị na ya kwesịrị ime ihe ahụ na-ahụta ya na ka ahụ kwesịrị ịga, ekwesịghị ka a bịa eme ya ọzọ. O nwekwara n'isi ọ bakwara n'uru. Ihe a na-emewa wụ igbu oge. Ifu mgbe ụfọdụ ego eji eme ya ewere na-ahụta na ọ bara uru na a ga-eji eme ihe ọzọ. Mana ile ihe ahụ a na-agbakwa aka, ọ dị very very important. Lewedenụ nwaanyị n'ugbu nọ Gangala, edere m ya wife on credit. N'ihi gị na ọ wee mother ya na nwoke ebie 15 good years. Nwoke ahụ akwụghị ụgwọ isi ya. Ọ bịa ọlụghị ya otu na-esi alụ nwaanyị, ọ bịa ahụ nne na nna ya. Enwedị nga ọ gbara megha ma ọ fọzikwe n'ime enyi emegidere ha enyi nne ke nwoke na nna ya ha dị relaxzie. Nne na nna ke nwaanyị kwanọ agbagide n'ụkwụ gbaga shaka shaka, anọ n'ime ya na ọwa otebeghị ọ gịnị wụ ihe kele ụdịka relationship wụ ihe ka nwa ha nwaanyị bido tọwa ime n'ime relationship na-abịaghị bịa hụ ụmụnna, na-abịaghị bịa hụ nne. Ọjọọ sele onye mụrụ nwa nọ aka mụrụ na ya ngwa nye m list ma emegha ya ga ma ọ fọzikwa na o metọrọ metọ ma ọ fọzikwa na ọ fọtụkwara ya kpọrọ ụmụnna bịa emegha ya nga ọ gbara megha o meghe ya. Ya na ke nwoke ebido tọwa ime, ha amụga mụ ụmụ 5 still abịa mee ihe nọ n'isi nwaanyị a. This lady abịa dị worried na mgbe niile ka ọ naghị ekwe ka di ke nwoke ya na-ekwụrụ ụmụaka hie ụra mgbe niile. Ole mgbe ọ ga-abịa ịhụ nne na nna ya, ole mgbe ọ ga-ahụ ibe hụ nne na nne, ole mgbe ọ ga-abịara bịa hụ nne na nna ya. Na ya nọ credit ọ ya nụtabeghị ọnụ ya, na ọ ya ejibe na ya hụrụ ya n'anya, na ya mụọrọ na ya ụmụ 5. Ụmụ 5 nwunye na ya na-ado ya. Olee otu ọ ga-esi mụọrọ ụmụ 5 na ụmụaka na ọwụ illegitimate children, na ụmụ ya enweghị mgbọrọgwụ, na enyi anaghị agata nwa n'ala Igbo, nakwa ma na ụmụaka na-awụ ụmụ ya ọwụ ụmụ nne by right, ọwụ nne na nna enwe ụmụaka. Na ọ chọghị ịbịa mee ihe nọ n'isi, ọ chọghị ịbịa hụ mee ihe nọ n'isi ya. Mana onye nwaanyị a na-agwawo nwoke nwere responsibilities, ọchị ụmụ 5 to katafọ. Ụmụaka gaga school, ụmụaka ga-eri nri, ụmụaka ga-eyi uwe, kekwa ọrụtabe ụlọ, o burule ka ahụ n'isi. I were aka ṅụ ma onwe ṅụ fụọ onwe ṅụ vuu dashịa mmadụ, a ga-ewekwa ṅụ dịka onye adashịrị adashị. Mgbe niile ego a ga-eji kwụ ụgwọ isi nwaanyị a welitekwe n'isi. This man echeta na ọrụ bụ ụlọ, ikekwe ụlọ ya na-emechabeghị ya, echeta na ụmụ ya ego n'ugbo ga-ezuru ha ịkwụ ụgwọ skuul. Ebe nwoke na-eche like this, gwadedenụ mgbe ọ dị ka ọ ga-adị comfortable ya bata ya n'obi, gbajuo ya n'isi ịsa ka ya gakwa ụgwọ isi nwunye wit otu o si echega gaga na otu o si emega. Akwa ụmụaka ga-etochanụ lụcha nwaanyị bifo ya asụkwara iji igwe n'ike ya na onye zụchara na nwa ya agbaala mbọ bifo ekwubekwa ịbịa bịa lụọ nne ha. Ụmụnne m, o kwesịrị ekwesị, o kwesịghị ekwesị. E nwere ihe mmadụ ga-emewe ahụta ya na desperation iji mmadụ na ịhụrụ ya n'anya. Ikekwe gị na ya ayịgala dịla used to him. Gị mụọ ke mbụ ọ bịa eme ihe nọ n'isi nga akpụna ya mistake, oke ngwanụ nwa abịalanụ, gị lee ya. O kwesịrị ikweta na n'ihi nwa mbụ ahụ ị mụrụ ọ wụrụ ihe a ga-eme eme, ihe edere na a ga-eme ya. Ewụrụ na edere na ị ga-awụrịrị nwunye onye a. Nwa mbụ ahụ ị mụrụ ga-emetụ ya mgbe ị na-enyewe na nsogbu. Nwatakịrị agalite ma ụmụnne ma gịnị ga-asụ nwata na mụrụ nwa ọ gaghị aga ịga hụ nne na nna ya. Mana ihe dị otu ahụ eme ya atọwara ha kwa ka abụọ. Still ihe mere na-eme ya atọwara ha kwa ka atọ. Mụga nnọọ mụzie guzoro otu chiga dị mkpa mmadụ 5 children na-abụzi ya karakara bịa mee ihe nọ n'isi ya. Ụmụnne m, ele onye a ga-eblem ugbu a na oke nwanne anyị nwaanyị nọ ka a ga-eblem, ka ọ dị na-ajụbe na-abịa bebe eme ihe nọ n'isi ya ka a ga-eblem, ka ọ wụ ụmụnne die. Enwere ọnọdụ ị ga-ahụ nwanne gị sị ka ị tọọrọ ha ịgbakọ ka nụkwa ụtọ ọbụla ochie dị ọgọdọ nke mmiri ọkụ ka a ga-emewe, ka ọ wụ ụmụnne ebe ochie ka a ga-eblem, ka ọ wụ di ya n'ugbo ene, ka ọ wụ nwunye this lady nọ credit mụgara nwoke chewetele mụga mụọ 5 children. Ele onye a ga-eblem? Ụmụnne m, biko ajụjụ ka m sị m ajụchara tọ. N'ihi na nga a na-eche aka mgba ka ndị ọzọ na-apịatụ aka na ọkpụkpụ isi ngwe aka ha, ka mara ma aga afụ ya afụ ka a ga-efe ya efe.
ụdịrị ihe na-arụkwa hụ mma nne gị na nna gị mụọ gị gị megba ha ihu ị gaghị asị m na mmadụ ga-ata ahụhụ buo nwa ya buge nwa ya buo nwa ya 9 months buge nwa ya pịga ya anya abalị niile taga ahụhụ rezie nwa ya zege ya ndụ ihe mberede okporo ụzọ niile tiga skuul ya gụọkwa gụchaa nne na village nne this lady na village ebe a na-eke ihe ndị nwaanyị ọ ga na-agachakwa ụmụ ihe nkọrọma ọnụ ya etolitezie nnọọ gbakwuruzie nwoke ya chewe otele mụga mụọ 5 ọsọ ka ya mụbiritụkwanụ n'iwe na o wele mgbe ọ mụrụ otu ya si iwe wele na akpụrụla nwa ya lawa nke nwoke nwere ike lewe ka ọ gagara nwa ya ya bịakwa ụgwọ isi ya ya wụrụkwanụ na ọ bịahụ bịakwa ụgwọ isi ya ọ chọghị ịlụ ya ke nwaanyị ahụta ya na ọ hụghị ya n'anya enough ịlụ ya mgbe niile ya alụghị ya ọ gịnịkwanụ ka gịnị abụọ na-eme otu nwa ahụ a mụrụ awụrụnụ adị enough ogbochikwe ya nwee ime gịnị ịlụgharị di ke nwoke gosi ṅụ na enweghị ga-eme na ifat na ọ gaghị alụ ṅụ na edere hụ gịnị ya abụọ every time gị shaha okpo ọkwụ gị abụọ were ikpuzo ya n'ihu mgbe niile gị shaha okwu gị ya na-arị ikpujekwana na-amụje because it's one thing for a man to make you his wife it's another thing to make you the mother of his children ewe note na-amụ mụọ 5 at least enwe ọ ga-ewe less than 10 years iji kwụrụ 5 children ma ọ na ọmụghị ejima kwụrụ 5 akpakpọ ya na 5 years ka ahụ nọ 6 years ka ahụ banyere na relationship gị nọ gị na nwoke akọ 6 years enwe nothing enwe ofu ihe a ga-asọ ihe nọ ihe delay gịnụ ya wụrụ onye gụkọ akwụkwọ ugbu a sọ oche gị ya ka ọ ga-agacha skuul pụta ya wụrụ onye gara ala bekee asa eche gị enwe ụzọ ihe abụọ shiri ike gị na ya abụọ nọ n'otu ụlọ bige bie 6 years ya ọ bụ bịa hụhụ nne gị ọlụ ọhụhụ gị mụọrọ ya nwa kembụ ọ bịa kete ikpere ọhụ nwa gagashi ike at least iluzucha kpamkpam ịmụ na nwa mmadụ aka asa eme nwa ịhụrụ di ọzọ lọ ịhụwo di ọzọ lọ iji nwa at least ọ na ọ lara ọ gbara ụsọ nne na di ya na ugbu na ụmụnne na-eso ngwa ka abịanụ because of nwa ka abịa hụ nne o mee hụ ya nọrọ n credit ele ote nwoke na ugbu oge echi ọ mgbere na ego a ga-eji alụ ya pụta ha ala azụgodo na nwoke na-arụcha n'ụlọ kembụ enidekwu ohere aga mee ya echeta ha na enwere empty land ya ebidokwa another building project ọ ga na-ahụta ego ha ga-eji alụ ya like ego na gị tụfu atụfu ebe ha amụwa na ụmụ ka ha zụọ ụmụ ha enwere need for gakwa menwe those things na ihe ndị a ọ dịkwa na ọ dị necessary because ha ekwu ụmụ responsibility agbagotere 5 children na ha asa nwụrụ now unu ga-ajụsụ this lady ya na akụkụ akwụkwọ na onye ka ewu sister in law credit the men nwanne ke nwoke ndị awo aga m evu ndị okwu na-erute n'aka ha sị na ọwashi na as long as ha alụbeghị di na inweghị peace of mind ebe a in fact na nwanne ha nwoke enweghị gị na ya bigide as long as ọ nọ n'ụlọ nne na nna ya itoro eto kelugbo nwanne ke nwoke ya na this woman kwụ mụọ ụmụ 5 nwaanyị na-ekwekọli ụmụ 5 ya n'iwe na ọnụma chịrị ha lawa na ya na-alụ ya alala na ike enyi agwụle kwụrụ ụmụ ya na of which ọ gaghị adosiri ụmụ ya n'ihi na ọkwụbụ ụgwọ isi ya kwụrụ ụmụ ya la ọ laruole nne na nna ya anọ ha ya osu ala si ya mara ebe ahụ ọ gara ga eche wetele ohe mụga mụọ 5 ya kwụrụ ụmụaka okwu na kwụrụ oge agawa ebe ahụ ga anaga ya ebe sabịa bebi asụ ugbu a ka ị ma na akwụbụ ụgwọ isi mgbe gị na relationship 6 years ma ha na akwụbụ ụgwọ isi gị mụọ kemba akwụbụ ụgwọ isi mụọ ka abụọ akwụbụ ụgwọ gị mụga mụọ ụmụ 5 kwụrụ ha bịaja nga ka ebe ikwuru ha gaje kwụrụ ha lawa kwụọ asha ha ebe isi ha nọ ya osu ala okwedo ha na ọ na-anụkete ya na-achịgharịzi ụmụaka ime anya achịgharịzi ha ebe niile dị helpless na okele nwanne ke nwoke that na-apụta na ahịa ya na-eme explain that na nwanne nwoke na ọwa ezigbo mmadụ na nwanne nwoke na ọwa ezigbo mmadụ ya kụrụ gbago ya kụrụ gbada na ọ bụrụ na nwanne nwoke abụghị ezigbo mmadụ na ole ihe o jiri chịrị ụmụ nwanne nwoke gaa na ke ndị nwe ha achọ achị asịsị ya lakwute hekwe back to nwanne nwoke na ya laghachi ebe ahụ na ọwụ mgbe ihe jiri pụta ka a ga-eji eme na nwanne nwoke adịbe bayont ya petere gbago ya petere gbada ya petere gbago ya petere gbada ihe mere na-emene akọcha ihe ugbe na o nwere ikeke nwoke ọ na-ahụ na n'ọchịchị Tinubu isi apụta ego nụ nga ego eji enyegodo ụmụaka nri ọkọcha ihe ugbe ne ọ ga-achịrị akwụkwọ ụmụaka alaghachi akwa ọ bụrụ na o nwere nke ọ na-eme ya kwụrụ ụmụ 5 ihe niile anọrọ on her shoulder ụmụnne m onye mere ibe ya a ga-akpọrịkere mgbe na desperation ka ga-akpọ hegere ole ihe a ga-akpọ this one now ihe mmadụ ijọs mee tigo onwe na tight corner ihe ọwọwụ mmadụ itigo onwe na tight corner
because ụmụaka na nwere ike toshicha na di ya na-apụọ n'ama na ahụ nwa agbọghọbịa ọzọ mere the girl si ya na ọ ga-akwụ ụgwọ ishie na ọ bụrụ na ọ kwụghị ụgwọ ishie na enwe ihe jikwara ya na ya abụọ ọ gagakwa ụgwọ isi that one awọla first wife even though na ọwụ ya nwa mụrụ nke ụmụ ka ya na-awụ illegitimate children from in fact a mụrụ ha n'ime relationship alụ nne ha alụ di ya ga-alụ ugbo ga-alụ another young girl na ka ha ghọrọ isi nwaanyị di ya nwa wozie baby making machine onye ụnọ si ihe ke ya mgbe ụfọdụ nnọọ onwe ihe a ga na-akọ nnọọ like this gị na-ajụ so why ihe mmadụ behave like this omenala dị mbọdere ihe ahụ bọda aṅụ mgbe niile for how many years ha bọda aṅụ na gị na-ana edinụ onye gị na-ebi onye chọrọ ka ọ ikpe edinụ ya ajụ na ị ga-akpe edinụ na ị ga-akpọrịrị ya enyi nwoke gị mụrụ otu mkpụrụ gị mụrụ ofu nwa na-arịọkwa ya eme aṅụ ka ikpe edinụ ya ajụ na ihe iwu wee enyi ya nwaanyị gị mụọ ka abụọ mụọ ka atọ mụọ ka anọ mụọ ka ise susu ntụrụ iwe wee lenụ kwụrụ ya kwelajere ndị nne na nna ha hello adịghị nwokorobịa nọ n'ezi ahụ ihe a gara eme ofu a ga-anabata gị na abụọ ọ bụ ịhụnanya abụọ a ga-anabata atọ ọ dịla questionable gị mụọ anọ mụọ ise ka ebe ikwu ha gaje gaa ebe ahụ ebe ọ fọrọ nwa credit go there and stay họta ya mere ha meta ọzọ ebe o buru ụzọ kparịa nne na nna ya kparịa obodo ochie kparịa kọmuniti ya n'obodo ya ede nwa ahụ na-abịa ebe ahụ epikiri nwaanyị ka a na alụọ nwee ihe dị iche jos kpere oge aga amụ nwa nwa gawa ebe ahụ ga-aga amụ nwa nwa I can imagine obi agbawala nne mụrụ this lady nne na nna ya obi ekele ha ma ọ na abụọ ọhịa ọnụ sef so ụmụ ya niile nwee ka ọ ga-eri £1 n'isi onye na-ebutecha ụfọdụ ihe ndị a nwa ga ama mma tụpụta bịa lụọ di ya gwọ problem ọ bụ onye ka a ga-eblem n'ime mmadụ abụọ n'ugbu a na onye ka a ga-eblem udo dịrị unu